afọ a gosiri anyị ọtụtụ ihe, mana anyị na-ekele Chineke na anyị ka dị ndụ. Ndị tụfuru ndụ ha n'afọ a, anyị na-asị Chineke dozie ndụ ha. Afọ a amụtara m ọtụtụ ihe dị iche iche. Ị ga-amụta ka esi echekwa ego, ka esi esevu ego, maka na ọtụtụ ndị mmadụ mgbe e nwere pandemic, mgbe e nwere ọrịa zuru mba ụwa, enweghị ihe a na-arụ ha ji akpata ego, ya bụ ihe ra ha. Ị ga-amụ ka esi esevu ego. Mana n'oge a kwana abịa na ihe gbasara acting, abanye m na acting, enwere m ihe ejije na-apụta kpọrọ The Trip. Eji m ohere ahụ mụọ ka esi eme ihe ejije. Mmekọrịta ma relationship nwere mana ndị ọzọ, ndị na-akụ egwu na ndị ọzọ. Ịma mgbe a enwere a lot of video call mere with ọtụtụ ndị mmadụ, maka na enwere m ohere iji matatụ ndị mmadụ. Enwere ọtụtụ ndị mmadụ, enwere ndị mmadụ kwesịrị ị na-amụta ihe. Enwere m opportunity, ohere ịkpọtụ ọtụtụ ndị mmadụ ndị ga-enyere m aka ibulite ihe gbasara egwu. 2020 bụ afọ dị ukwuu na ebe ndị mmadụ nọ, mana ihe m mụtara bụ na Chineke bụ ike kacha ike niile, maka na anyị niile nwere plan dị iche iche nke anyị chere ime. Maka na m chere ịga na Brazil n'afọ a, mana nke ihe niile mere, ihe niile nọrọkwa ebe ọnụ. Ị na-aplan ihe ọbụla ị na-aplan, Chineke onye wụ master planner ihe niile. Enwe m worst time, enwe m oge kacha wute m, mana enwere m ohere na ọtụtụ ihe dị iche iche nke, maka na 2020 anyị nwere ihe dịka EndSARS, anyị nwere ndị ọzọ dị iche iche. Ma ebe m nọ afọ a, enwe ọtụtụ ihe mmanwụ ike ikwu gbasara afọ a. Aha m bụ Qdot aka the baddest adults nke saa ihe m mụtara n'afọ 2020.